33. 33. La magana, vuelve a 33. Sami dike a na-agbara izu the bond Sina the Sami hey nwanne m ka ego si ada afa alive abọdị ihe anyị chukwu but happy weekend though. You don't set today na Saturday. Yes, so Sina, I don't miss you now. No, so I don't miss me. Join. I can say okay. This time around now, back to back. I need to entertain my fans. Man, if any man, so if any man, it's got one update based on if any man or Kigwe axis and then Obani. What a point. So I can just now. I need to miss any of the actions na Aganiru na Okiwe and then the environs. So I want to tell a video. If I day 2, yeah. I want to tell a video. To and ebana tunye se ndi egbulegbu ma ndi agbulegbu ma ndi otie. Video awa wee na-aga na-aga. Ndị a wee na-aga ozu ndị mmadụ ọnụ maka ihe a na-afụ bụ skeleton ndị mmadụ skeleton. So as long as skeleton audio na o gosi na abịalụ dump si ndị mmadụ egburegbu ma ọ na-egbuo elu ebe a atụnye egbuo eje ebe a atụnye ife ahụ abụrụ na pit ife abụ na anị nkịtị. Ụmụnne m vidiyo a na-eme bụ na anyị need ịkpọ spade a spade. There are things we don't sweep. Yes. Onwe generation ga-ekunyi fa ga-ama ife mee na befa. Nwanne m aga m eplay gị the video na-eplay anya na-esojekwa maka anyị si eme nke anyị na ọhịa anyị fụ ka anyị na-ediscuss. And one more thing, if ndị be anyị anọ si na village ndị a na-agba mbọ ka afụ n'obodo dị mma, ndị sekuriti anyị nwechara n'ụlọ normal ones, ndị a Chineke ya na-echekwaba ha na-edu ha, ndị nwere interest obodo ha n'obi. Aja n'obodo unu chebekwa unu, aja n'obodo unu gbakwala unu ọgụ, ya chebe unu n'aka ndị ọjọọ. Ọ mmadụ na-apụta si nna bịanụ ka anyị eje foilụ ife dị aṅa ebe a na-akwadobe iwu kam na planụ niile a na-eme against obodo. Ọ bụ unu na-ebini ọtọ ndị awakpo unu before unu ga-enweta onwe unu bịa bụla na Igbo na-ele ọkụ ijegide ruo na nke ndị polisi adịrọ ready ebe ịzaga. Anya iji afụ polisi na urban areas like Asaba, Onitsha, ọ bụrụ etu a ka esi afụ ya n'obodo dị iche iche. Onwe obodo ị ga-eje fụ na police station dị ebe a sef onwe ezigbo moto nọ ebe ahụ a ga-eji wee sị ka eje operation nata. Onwe ezigbo ihe na-eme di ya. Polisi na ebe a sef ego ya na ọbụrụ mmadụ one nwoke na ya nwaanyị na ya ndị papa nọ na ya hiri na very few young guys. Onwe obodo ị ga-eje ọ bụ police post ka e nwee di ya. Ndị a kwado na ha bịara iwere ụdị obodo a onye ga-achụgharị bafa. Amaghị m na ghọta na so ife a bụ the picture wee sị ka nwere opportunity a wee gwa aja na Igbo okwu. Ndị a niile bụ ndị securities anyị nwere na be anyị, ndị na-alụ genuine one, ndị na-agba mbọ ka afọ na be anyị dị mma. Aja na gozibekwa ha, aja na chakwabakwa ha. Ọ dị onye ọbụla ga-ebini ka o megide ha maka ofe ilu na ha bụ egbe ma ọ na ndị a na-anọchiri ha ụzọ. They can not stand their fire power. Wa ndị a nụnwa life ha dị at stake. Nke a one thing anyị maara. O nwere oge ndị a bịara n'ihi ala local government secretariat. Oge fa bịa dị ya kpa mụrụ ebe ahụ ka o nwere ndị agbagburu agbagbu bụrụ ndị security agbagburu agbagbu ndị nke ewelu ndụ fa chụọ aja is nothing. Fenji create these pictures in the create ka ịghọta that onwebekwa ihe akpara aka na be anyị. Alụ niile ahụ ka na-eme ihe na-emebi. Ụmụnne mụ na gị enesi anya odo ya na onwezi ihe o ji ndụ ya eme kama ọ ga-anwụọla onwe ya ọnọlụ na-ekreti problem n'obodo. Mmiri nsị iwufuo ya wufuo na-esi
ikuli adekwaba ọ na-esi kedu ife a ga-eme ya kene ya obodo isi na ya ị na-ele ha ahụ ọkụ sikwe n'obodo a pụọ jee ebe ọzọ onwe ha ebe ijiri ekwere ghe ọnụnọ ibu ose ọjị mana ahụ gara achịcha ya aghaghị. That's one thing ị ga-ama as long as ị chọọ ka obodo nwee udo ị ga na-enwe issue now ọrụ mana anyị na-emebu program before anyị enwe break in transmission wee chigata azụ now so anyị deal sie with ife anyị wee nachiga n'ife anyị na-ekwu na-eme na South Africa now biko this video si n'ọkaigwe side a wee pụta achọrọ m geenụ ntị ka unu fụ the video. Ya na-acha white ọkpụkpụ mmadụ kwe na ihe ọ na-ekwu ya bụ ọkpụkpụ ndị mmadụ ka ị na-afụ ya nke dị aṅa abịa nzochi ya ka TikTok ya ha klasịrị ya na ha notice nke a na ọsị ya bụ bandịrị ha na-akụ n'ebe a bụ slọta ebe ha na-egbu mmadụ na-adrọp efere ya isi ndị mmadụ okpokoro isi ya bụ okoro isi ndị mmadụ onye ịtọ ke ịnọ ise ka a na-agụ ya ọnụ ka mmadụ nke ise na ka onye a dị complete akwa efuru odogo anyị na-enighị onye eni o nwere onye nke ekefere aka azụ waya aka dị ya n'ọkpụ a ya bụ onye dị waya aka dịkwa ọpọ na ihe niile abụzi sọ ọkpụ mana waya ahụ ekere onye aka dị ebe a nwanne m ndị Igbo unu na-enwe obi ndị Igbo be anyị ama m ebe ha si bute ajọ obi nke ikpeazụ a ma m ebe ndị be anyị si wee bute ajọ obi a mba biko nachi ya amaghị m ebe ndị be anyị si wee bute ajọ obi ịchọ igbu mmadụ igbuo mmadụ maka gịnị? ị na-egburu mmadụ na anwụ onye ga-egbu gị? ị na-egbu mmadụ na ịma anwụ anwụ? kedu ihe ị na-egbuli? onye ọ nọchiri gị ụzọ? onye ọ stọpụrụ gị ịbụ mmadụ? onwe mere ibie n'ụwa ike obi ke mmadụ ibe ga-agbụ ike obi ke mmadụ ibe ga-agbụ ọ na-ayọ gị iburu egbe tụkwasị ya n'isi gbarie ya isi ọnwụa ịdọmpụọ ebe a jewalụ mmadụ ibe a na-eche onye a n'ụlọ gị meziri n'afọ ozi ya ị napụ ndị mmadụ nri o buru sikriti dị iche iche na mmụọ. onwe ndị o ji pin code fa, onwe ndị nyere ego, onwe ndị ọ dị awe, onwe ndị ọ nọ n'aka ebe, onwe many things onye ahụ mmegasị wit ndị mmadụ. So gị nwa ka iwe ka ewe out of ihe niile ya na-emekọrọ ihe n'ụwa iwe nke gị ka njọ i decide zie na ọ gị ya egbu onye ka i gbusiri ya, ị dị na happy ka onye anwụ isolve your problem. igbu onye ya eburugo n'igwe na anwụ ọkwa ya ka igburu onye igburu ego shop ya kpọrọ nwunye ya wekọrọ ihe niile owu ozuoro na iji plot iso na ndị plọtụrụ ka egbuo mmadụ. ịdị aware na a na-achọ igbu mmadụ gbachite nkịtị, you couldn't save that person. ịnọdụ egbuo mmadụ enyekwuru gị poison, nara poison nye mmadụ ibe gị asị onye Igbo ịbụ o wee na-adịghị nnọọ ka ị na-aga n'ala Igbo ọ ya na-acha gị ọkụ maka isi n'elu daa nga ekpuru onwe gị amụ agha amụ n'ụwa etu esi mụ onye ọbụla.
as long as isi n'ike nwaanyị wee pụta n'ụwa ịma gbanarị ya anị bụ nwaanyị ka ị na-anụ ya ka ị ya na-anụ mama Afrịka bụ ife kpụpụtara anyị ọnya bụ afọ anị bụ afọ so as long as isi na anị pụta ee ị ga-anụ ụdị ya na ehi wesi life ndị mmadụ gịnị m interest gị ndị a bụcha waya eji wee ke ndị a mgbe ha ka bụ flesh kịta ọ bụkwa bones dị waya ka dị n'ọkpụkpụ ka ha kechiri anya akwa ahụ ka dịkwa ya n'isi ahụ kịta ka a tọpụrụ okpokoro isi ya akwa iji kechie 24 plus madara bụ ya wada 26 imana im je video ya wo ala ko do kala ka ko do 26 do that's one place 27 28 29 30 31 a na-agụ mmadụ skọlụzi ka a na-agụkọ ọnụ na ogologo ebe a nọ abakwa n'ime ama amụọ ma akụkụ niile a etu a ka ọ dị na some places n'ala Igbo etu a ka ọ dị na many places n'ala Igbo ebe a na-agwa gị na ndị a nọsị the whole places ha jere nọrọ ha nọ n'Uli ha jere Amaọka ha jere Ọsụmogo fa jere Ulilu ogologo asị o na-agbagolo ebe ọ bụla ị nụrụ na na-agba egbe ebe a ka ha jere jee kampụsị ya ebe a ka a na-ebutesi ozu ndị mmadụ a ihe ndị a mere n'ala Igbo nwanne ọnụ ama akọsi nwe ya na anyị na-achọ gịnị ka anyị na-achọ isi anyị ji ada everyday isi anyị a na-ada kedu ife anyị na-achọ enwere ike ị na-achọ nke gị n'obi ọcha wee maa na ndị gị na fa na-achọkọ nya bụ ife the opportunity achọ ka ha na-eri nri ọnya bụ ị na-erekrut ndị mmadụ next time ị ga na-erekrut ndị mmadụ with two things in mind ọ bụrụ na ọ makarịla ọjọ karịa you can never have the same result mba isi ịda na ọmalụ mma ọ na ọjọlụ njọ ana ọjọọ n'isi gị ọjọọ ịgbaba ọsọ na ọ bụ ọkwago ọga ọngị nwa ka anyị ma anyị na-achụ ihe anyị na-achụ na-eke ihe niile si wee dị ana ịmaala ọfụma na ala Igbo ofuo any community isi walụ na ala Igbo anyị n'Igbo niile na-ebuni ya any community ọ bụla isi walụ ala Igbo niile because na ndị news na-efesa everywhere ndị na-ebu ndị ofe mmanụ na ndị ugwu ga na-enye aka na-epu uchie ka ụnụ fụ na ụnụ kpọrọ nwe ụnụ asị etu akụnụ si egbu nwe onwe ụnụ na-egbusi na-achọ Biafra na ka ha na-egbu onwe ha so an injury to one bụ injury to all o nwere any part of ala Igbo ekwesịrị ịnọkọtara anụ na ndị nwa akụnyere who be you kwanụ to the point na inwe respect for anyị obodo na ifilu na ị ga-enye nwe obodo ọsọ ị ga-agbakanwu ụlọ be mmadụ banye na be mmadụ jee na art nna ka m play unu this video anya ebe asị ha wee ụmụọma ndị anyị si red ama nọ na afụgo ha si n'ime ọhịa pụta
Okay. Jesus Christ of Nazareth. And don't hand me that army checkpoint. Jesus Christ of Nazareth. I know that one. Jesus. You know, to Jesus ka akwụsị ịgba egbe ka ọ dị. A na-akpụda n'ụlọ kwuo eriwe. Gaa nọkwa che na-ekpọ Jizọs dị safe. Were egbe gbọọ polisi. Ngwa na vidiyo m plelu na ịnọ ebe ị nọ na-anụ ụda egbe ndị nsọ. Mekana imagine nọ na vileji gị ka a na-agba ụdị egbe. Ọ bụrụ na vileji gị ka a na-agba ụdị egbe ọ dị ka onwere onye ga-anọ na vileji ya. Ndị agadi nwoke na agadi nwaanyị trọma ife a nwere ike igbufa ncha n'ụlọfa nọ a na-agbalịsi ebe niile like this. Ọ nọkọta ọ dị ya ka asị na mmọnwụ atụghị ya atụ sọm ga-anwụ. Imagine ụmụ nwaanyị dị ime nọ si na that community a na-agba ụdị egbe. Ụmụ obere ụmụazị dị si 3 years 2 years 4 years out of panic ịgba aka ha ya dị. Nne nke adọta ya nne nke adị ụmụazị ama ego na ezigbo egwu dị ya na-anụ unfamiliar sound. Onye ọbụla agbakpụsie n'ụlọ agbachisi ụzọ ebe niile adị dak. Ụmụazị ahụ trauma dị silva ga-eji ya wee too. Ọ ife a bụ ife mere anyị na ọgụ Biafra mata na anytime ọ bụla ekwutere okwu anyị cheta ife agba na agha Biafra agha mere agha odo asị adịsị na-ekwukata okwu kwutere ebe okwu gbasara datin. Ọ bụrụ na enyi ya mgbe a ịmakwa onwe nke na-agbakọta ya na nke nwa na-eme jijijiji ụlọ niile a na-echeki ya anyị fụrụ n'agha. Anyway, ka anyị na-ekwu anyị na-ekwu abịa n'obodo a kịta ụmụazị na ya ndị agadi na ụmụ nwaanyị dị ime na ya nwaanyị dị ime ụdị ibe ame out of panic ọ ya eluzu pregnancy ya. Obodo a gbara ụdị egbe a automatically every dance school na ebe ahụ adịghị ready open echi. Afịa obodo a ndị ga-ebu ụzọ ya pụta unless ọ bụ ndị ka hapụ ịgba afọ obodo. Ndị anyị na-ekwukwa ebu na ha wajuo everywhere. Ha nwa ya bịa ile ma akpụ ma ndị otie mana ndị obodo gongo adịghị eji ike apụta. So commerce n'obodo a etipia their financial muscles deplete ya. Inwe filling station egwu ya na-atụ ịya kpochigodo the filling station ịgba ma ọ bụ ịpụta ụmụazị abịa buru. Ọ bụrụ na inwe hotel ọ ịbanye moto ịgbarataba asaba bịa zuo ike eburukwuo ha ịdọrọzi na-eme call. Iyotago every well-meaning indigene n'ogbe a ga-agbafugodo. Ndị nke pụrụ apụ nwee nke dị ready ịnata so that community ga na-ebleed. Egbe a ka ọ ga-abazi gbasịa ndị a ga-eji etika be mmadụ bridi ahụ onye ga-abịa challenge ya. Ke polisi iche ịkpọ anyị ma etu Naijiria dị ihe na-emegoro ma ọ bụrụ na ọga ndị amị enye kọmanda amị adịrọ ready ịbịa. Amị enweghị ọ ga-eme ntị enye ya kọmandị iwe kọntaktị iji fụ ọga ndị amị ka ije kọọrọ ya ife na-eme n'obodo mgbe ifisi something say something na o nwere ihe anyị na-afụbezi na Anambra onwe ife anyị ekwubeghị why crime ji wee ka dị na Anambra. Ị na-agwa na ọhịa niile a na-ekwu na ndị anọ within ihe ala local gọọmenti. Ị na-agwa na Ebube Agụ na Udo ga-achị baa n'ọhịa na mmadụ ka ya na abadị a na ha fụ something na ha badị a ọ bụ apụta n'ilo ese vidiyo ife unu n'ime ọhịa ebe unu na-eko mbụ everywhere ka ha mara that there is no hiding place. Anyị agba echebe mgbe eji nwude ha gbafuo ha jeta aka. You don't need them. Ngwa gee ntị o nwere onye a na-akpọ ebe kuo edike onye a na-aba mba since how many days wee na-ekwu na gentle a na-ekwu ọ sị ya na atrak kwụ ya nọ na ya na-ekwu na ha na-atrak ndị akpụrụ onwe ha men on the ground wee kpọkọta afa ndị egwuregwu. Geenụ ntị o asịkwa etinyere ụmụ na ndị Igbo ndị ha mara dị mma na-ege ụmụ nwanne nwoke ego dike biko
ka be be ku edike their message and this guy of him. You know me, we know them. And when you're poison, Jack is very wise. He's a sharp guy. They know what they're doing. Ono mana o voice note bi ana arigari nka gentle na-ekwu na enyere ya poison ebe ha jere meeting this and that. So egwu a na-atụkwa onye ọbụla enyere onye a poison ka ihe na-emezi ịghọtago ya ka ebe ku edike na-akọwa na ebe aba asị na ya ma onye a na ebe a strategy ka a hapụ ịtrak izi ya ka anya pụọ ebe ọ nọ ka a sị na ọnwụ ọnụ mana ọ na-enye assurance na ya ga-enwu di nna ga-enọ ntị. The constellation at Dugo Nebano and the Hana could be from Okibe or anywhere, every gentleman of Okibe. Let me make it clear to you. Also, Okibe has you here wherever and those things because everywhere was shared. You know, all man and go the entire that area. There's no movement. So, voice note to Hana, or Vida Hana, who then Hana, now we men is after them, and we are serious in this mission. The more you get poison, and the more you poison any of them, all of them. B44, Mando to her, nobody poisoned them, and one meeting Haja. B44 also Maka. Wala o B44. We can find the another. Nobody give them poison. B44. Remember, gentlemen, when you get poison, let me make it clear to you. You know when I in the camp, before gentlemen, that person is in your hand, very well, the person is in here. And only channel organ for 1 hour 30 minutes before the test in your hand. What's why will you book the test here? No, with 1 hour 30 minutes. And when we have a baby living here, also have to wait. That is how they test what they eat, and they cook what they eat, and they eat it here. So disregard this propaganda or this voice note or whatever on how they send their clothes. We know what they're doing. How to go to now upon the hand of as a escape, and they can never escape it. But I don't know where they could get. Gentle the Yahoo and his criminal can never escape unless man easily. By the friend of and his driver. He didn't have kidnap. No, don't Rafa. You kidnap. She don't have 8.5 million account here. Christo Craig have 7 million account here. Then they have kidnapped. 7 million. Imobi. Oya Bobo Kibe. Nam Umamoki. Have Burupuafosi. Christo Craig and others have kidnapped. They didn't have kidnapped. How they provide here? Then which so disregard all this nonsense information or nonsense broadcast or nonsense propaganda and when you to your one we'll get them. All of them they are okay. How am I good now? Against their criminality, against their killing of our people. People have to go now because people and people have to go now. Those here by the side speak out about their criminality. And how am I going to them against their criminality? So you are not told how it's escape. But let me make it clear to you, it can happen from Okibe. If you keep around this, it can happen from that area. Everywhere is changed. You must get. And when they region or any region, and when you can't leave that area, and then it can happen because they are again. If one man's village, or that is it. Ebe ku edike na-enye assurance na fair chain go the place na ọmapụnwụ na ndị izu ọga na ọmapụnwụ na kiba na akpụ ya so ihe nchele eje ebe a ọ kpọrọ afọ si na-eche enugo na onye ama apụ emesi anya na onye amesị pụọ o nwere ife mmadụ ada akọlụ mmadụ na onye a unu na-ekwu na onye iyi na-ekwu ebe kwe dịka onye iyi na-ekwu na unu eche enugo everywhere na ọma apụ I hope na ịma ha mere ma ogonu ji wee chụba onye ịgbakwa ogonu ji wee chụba onye mụ na-enwetabe ị na-enye assurance na ị ga-enweta ya ka ọ rapụ ịbụ ikwe nkwa ebe a bụ inwe ike igwe anyị na ụnụ na-achọ ya ma ọ bụrụ na ọmụ eme escape onye a nne na ya jento di yahoo o mechaa na escape ijiji a na-achụ buru obeji ọ bụ isi na-akwu ya inyere assurance ya mana ọ fọkwa maka na ama aka kịta anyị gbara ụmụ ya ebu ya isi n'isi na-eche enu gị anyị agbago na ọ bụ na-eche enu gị ebe a na onye erudu 3 days na-enwu di mana ọ ya dịghị surprise kịta na 1 month from today anyị ka na-ekwukwa ofu okwu a na ọkaigwe ngwa ka anyị na-egekwa ahụ oke ya bụ ebe ku edike na-akọwala onye o wee fe nchọpụta na ihe na-ebe ku edike fụ onye a achọpụta na
ife a bụ power like ebe ka ị na-achọ ka ọ kọwara onye a na ife niile ọ na-eme na ya achị ya n'aka meanwhile onye ọ na-ekwu okwu ya na-emegodiri onwe ya na-eme ka enye ya na-ekwu nke o mere eme ọ na-eme ọzọ sendro iwefu na ife a bụrụ egwu apụ ọtaba n'aka agba egwu anyị need ifolo up and anyị na-efoli a ga-efoli ya with nye ezigbo interest ngwa geenụ ntị na geenụ ntị efigo ndị a niile fanye ha na boot na-ege ntị mmadụ ịtọ ka afari gị a mmadụ ịtọ kefere ya agbagbusigo ndị a okay. Ngwa now. Okay, then. Yeah, wonderful people of Biafra. Ka bụzi onye nke a na-emezi anyị adreesị na. Good morning, good afternoon, good evening, depending on your time zone on location. Nna welite onu o. Today is 19th of August 2020. Ebe video on 19th of August, 3 days There's a ago. video I'm going to show you. For those that's calling the Biafran Liberation Army cast marchers. Cast There's a marchers. very brutal war that is going on in Ndigbo State all this while. And Unu ga na-anụ ka ndị a na-akpọ Ọkaigwe steeti na-ege ntị. Ịma na ndị Biafra agitators na vajelu wee kee Biafra kee ya nweta 40 states which na Ọkaigwe bụ one of the states. Ịghọtago? Ekerisiagokwu na anyị nọ na-agba Naija bet ndị atụkesịa etu a ka ezuru eje eme Berlin conference bịa gburisi Afrịka gbuwasị anyị apụta taa na-aba. Is there any of our forefathers who was in that meeting? Why would it be only the white people that gathered together in Berlin conference in 1880? Nobody was there. And they shared one mature no can now. Now we walk here. If I ever done never I come and say, yo, kocha. Ya can never I couldn't. Whether I hope Biafra land, we will sit no consultation. Akwa Igwe, move on to what they are. Ndị agwa m ka gbara oge eji wee kee my kingdom ndị ewedara my kingdom wee kugbuo wee create a state onwe ọhịa akpọrọ ndị wọs ụlọ n'ime ọhịa ka anọ n'ime ọhịa ka anọ wee kee Biafra anyị agwụla so ọ bụ na ịbụ onye Ọkaigwe ọ na-enwekwa na steeti and cafe ka 40 states and capital Ọkaigwe ụmụakụ lọkpanta Izuọgụ arọ ndị ihe ọjọọ na-ata anwụ. Ị ga-anọwe ndị ị ga-anata Naijiria ebe a ụmụazị agbatasịa kerecha nke a sị ọkụ let me recite 40 states and capital. I don't care about 36. I say, I see this uncle didn't go to school. She went see ya. Yeah, 40 states and capital. Oh my, yeah. Oh my Lord. Ọkaigwe. Oh wako. Oh, you could eat it, yeah. God bless Mazen Nanik, our supreme leader.
God bless Master Simon Ekpa, our Prime Minister. God bless Gentle the Yahoo. Na egbu ya Gentle Yahoo. Si na ụbọchị na-eji aka ya wee tọgbuo ya tọgbuo. So na-egekwa ndị ekecha na steeti anyị na-ege ntị. There's a guy. This guy is my friend. But there's something that happened. I've been looking for this my guy. But now, I now discovered that this guy was recruited from the Biafra Liberation Army camp. Today, so many 3 people are fighting war there. They're fighting war. So currently now, just watch the video, how they are interviewing the guy and how the guy is saying his mind. That's people should just watch this video. Ngajebezi ka watch ya. Ba ga-echi ya. Akwa m wana echi ya no ya na. Direct from Biafra Liberation Army media office. People should watch and share, let it go viral. Okay. Please, all of us of Biafrans. Yeah. Yeah, good morning, everybody. I am one of the men on ground. One of the men on ground. Today, we have our brother here. What is your name? Where are you from? What are you doing around Ndigbo? I was driving past. I was coming from Anambra, Oka. I'm going to Aba. I was using Google Map took me past Ndigbo. So when? Since when? That was last week Sunday. I think that was on the 10th. On 10th? Yeah, thereabout. 10th. So what happened? What actually happened? Because we are stopping you due to the war. You are hearing about the war since last week. Yes. What is going on in Ndigbo? Yes. Okay. We stopped you and you were overspeeding, and we don't want you to run to the enemies so that it will not be as if that we did not stop you, we did not warn you. We are the Biafran Liberation Army. Yes, we are the men on ground. So, and we are not afraid. We look afraid. No. And ever since that time, nothing have happened to your car. Okay. Today, when did you come back to carry your car? I came back yesterday. Where have you been all this while? Since that day, since that incident, did anybody hurt you? No. I left and I came back. I left to my home. I went back to Aba and I came back yesterday. Okay, to carry your car. Yes. Okay, because the car was spoiled. Yes. Because the tire was damaged, so I have to buy new tires to fix my car. Okay, since then, your car has been with us. We have nothing to do with it. You are an innocent civilian of African continent. So precisely, we are in Biafra land right now. Where are you from? From Lagos State. You are Yoruba house. Okay. We have problem with nobody. We are only agitating for the freedom of Biafra, as you can see, and we don't look afraid. Look afraid. Do we look like people that are criminals? Like, do we look like somebody who will take your thing by force without proper something, without any offense? No, so far I did not take anything. So I want to ask you, what is your experience now as you are with us for some minutes now or some hours ago? Do we look that many people are describing us dangerous? Many people say we are human eaters. Many people say if you come across us, you will never go scot-free. Is that I want you to at least? Well, from my own experience, that's not the case. My own experience has been fighting. So I will speak from my experience. From what I've experienced, that's not true. From what I've experienced, that's not true. They've been fair enough to me. Nobody has hurt me since I've been here. None of your material, your item is lost. None of my materials. Okay, thank you very much. Biafrans and the world, people all over the world, I want to use this opportunity to remind you people that men on ground are not afraid of anything. They are only doing the needs. Protecting Biafra land is our work. And we are Biafra Liberation Army. And we are going to fight this fight to the end. This our brother is from Yoruba land, and we are with him since 10th. And he has go and come back to carry his car. This is not about tribalism. This is about us, we the Igbos, getting our own nation.
Okay. Because movie I want to watch kita is marketed and distributed nationwide by Biafran Liberation Army, 103 Pound Road, Aba, 51 Iweka, Onitsha, and 91 Ebinkwejo Lane, Idumota, Lagos. Grab your copy now. Wow! Na screen mo. All I talk full line from a full line or from a or and then my change screen here kita. Netu a Nigeria dị na. Ị ga-ejikwe 380 400 n'aka wee na-eji azụ eke ka nzu. So now ihe onye a na-akọwara anyị kịta ka ọ bụrụ na mmadụ ha promote ya wee jechaa wee bịa buru ya anwa afọ ọ na-akpọ onwe ha ọ sị na ha bụ men on the ground. Afọ afa chọrọ ka e promote anyị na-enyere ha aka ka e promote ya men on the ground. Mana as long as ị bụ man on the ground, ihe a na-emebi na this ground ngị nwa ka anyị ma ngị ka anyị ma o wee sị na ọ kwụsị dat na onwere item ọ na-achọ achọ mba na ndị mmadụ na-asị na ha bụ ihe dị ona. Ọ bụrụ na ịbụ ihe dị ona, kedu ihe ha ji abọda gị na a na-asị o ji abọda gị so much? Ọ bụrụ gị nwa na-eme ya ka ndị na-eme ya. Who? Kedu mbọ ị gbagoro igosi na ọhọ gị nwa na-eme ya iji leba ndị ahụ na-eme ihe si na-ebu men on the ground? Ọgụ nwa ife dịka men on the ground. Kedu aka ọlụ? What is your job? What are you doing for a living? Si na ihe ị na-eme bụ ị na-fight to liberate. Onye ka ị na-eliberate? Negodu ka ị dị, ị liberate go onwe gị. Negodu ka onye a dị na onye anya onye a bụ isi ha na ya anya ebe nke a bụ isi ha. Okay, you never liberate yourself na. You never liberate yourself. Ị na onwe gị anya ịma na ị liberate gị onwe gị. Enidiri ka alụọ gị ọlụ. You are just wasting your time. A young man dị ka gị kwesị na-agba mbọ ka o nwee office amalụ gị amalụ. Ị na-akwụgharị n'ime ọhịa na-eme na-ebu a man on the ground. Which kind ground? Since unu bidoro na-eme ihe a unu na-eme na ka anyị Igbo niile dị no peace. Na ihe unu na-eme dịrị anyị Igbo na-agha tọkọ no single peace. Unu nwa na-eme unu enwekwa peace of mind. Unu achieve nwa common peace. Peace ogbenye na-enwegodu. Ogbenye a na-akọọlụ ihe niile o nwere. O nwegodu peace of mind karịa gị nwa chi ka ịchịkọta ihe niile ndị onye ọbụla jide power inwe peace. Power iji bụ power egbe na mma a ga-agbagbu mmadụ. That's the only power inwe. Apart from egbu onye a na-egbu, o nwere ihe ọzọ ị ga-emenwu, nwere ihe ọzọ ịpastanwu. Apart from egbe ị na-agba, o nwere ihe ọzọ ịpastanwu na ndụ a. What have you achieved? Ọ bụrụ na achieve go something, nwee property ebe dị ona, nwee property ebe ị ga-adị busy. Ị ga-adị busy na-echekwaba ife inwe ka o nwere ihe inwe o wee bụrụ community ka iji chekwaba. Oga, you can't give what you don't have. Ọ bụrụ na o nwere ihe inwe afụ love iji anọchọ ya wee malụ love ị ga-eji nọchọ nke public. You couldn't achieve anything on your own as a young man. If you feel na ị ga-eme bụ ka ije chụọ ị na-achụ Biafra, si na ị ga-fight gị dị ya. Kedu onye ka gị na ya na fight? Ka afụ na onye gị na ya na fight? Who? Kedu ofu kpụrụ injury inyegoro ya? Kedu ofu kpụrụ injury imegoro ya? Not against anybody. I want to use this opportunity to tell the people of the world that Biafra Liberation Army is only fighting for the freedom of every Igbo race. So I want to make it clear, because if you want to fight for our freedom, I ga-agwa gị ebe anyị need ka fight ya for us. Ka anyị dị free.
Image Ndigbo adamage enia everywhere n'ụwa. Kedu awareness ị na-achọ create na ife enwe kịta bụ a good generation ndị ga-erase those nonsense ndị nke nu mere eme, replace ya with good character. Ka anyị gba areas I need deliberation. In the field of academy, I need deliberation there. What are you doing? How can you fight for people? How can you fight for school when you didn't attend school? Kekisi ya my importance of education. You're in a fight. Gini ka in a fight. You ma case a fight in that academics. You ma case a fight there. All your academic records get propel ebe. Most of us ebe anyị jedebere bụ ebe anyị nọ taa bụ ebe anyị jedebere. So nwere onye mere ibie. Ana Igbo today ị na-anya enwere more millionaires na Ana Igbo than every other region. I'm telling you, enwere more millionaires na Ana Igbo than every other place. Achọghị m ikwu okwu billionaires. Ana Igbo nwere millionaires. Every single family na Ana Igbo enwego millionaire n'ime ya. So what is your problem? What is your problem? After 60 years, After 60 years, ndị Igbo na-move. And they move. The pace ya draw bad at all. The pace ya draw bad. Ndị Igbo they've outpaced all other sectors or regions in Nigeria. Ndị Igbo emego outpace. So kedu ihe na-agbagharị? What exactly? Sorry. Hey, how you guys eat? No, yeah, let me do. I just have this one. Yeah, let me It's do. the one that shake. I know. Come. Clapping? Are you clapping? Hello. What the hell? I would have done it. Okay, I'm just going to today. Anyway, let me do it.
It's a fresh KFC. Kentucky Fried Chicken. Hey, na sorry. See, down. What you doing, stupid? What you want to leave up? Look at you. Rainbow. You cry the problem. I know if you kill all these things. They like killing. It's not good. Catch phone. Because I go no now. Carry on. Anything you want, I give you. Ciao. So one more. If I not buy a baby, you know. Mommy, I natural. Mommy, I natural. And if I you well, I am not kaki all the time. I natural. I celebrate. I na. No, you can celebrate. Celebrate is nice. Go but I joy. Etu ebe ko dike balumba ni na obalu kita. Which nwoke nwere ike decide ya na ya ga-emerịrị ife dị ya n'uche. Ịghọtago? Anị n'anya ị ga-afụ afa niile ọ kpọsịrị n'ije. Afọ ọ kpọrọ erika. Ndị a niile bụ ndị ekulu a na-afọrọzi today. Mmadụ ibe anyị. Okay now. Ka ewepụgodo agha ya na-ekwokwu Biafra. Ọ gị na mmadụ kwuo ha n'okwu ọ bụrụ na ọ gara ọrụ gị na onye ahụ. Ife ị ga-echedebe bụ ka igbu onye ahụ igbu. Get the meaning. On you is a better solution. On you is another solution. If in every other avenue, he exhaust chagi. No, so kibo nebu. Ibu sili again amazing. Ibu go. Yebu madone. Eputena as na ngemero. Olife me no kula ya nwazolezo. Etu ọbụna ịdị ụmụnna gị ma. Ihe ọbụla wee n'oge wepụ aka enwe n'ofe. Ọ gọbagokwa aka mmadụ. Ọ bụrụ na etu a ndị a si wee nọ n'ebe nna, Okay. Yes, now. All the best time, Befa. I will every opportunity now. Nege ntị ka ịghọta ife na-ekwu. Etu onye ọbụla na-ekwu okwu tek. Many people ụmụ ihe a na-ekwu ji nwayọọ na-aba ebe a na-analụ ezigbote tutorials na-afanye onwe fadia. Iwọchị ya ka m welu Facebook malụ gat. O nwere ndị mepelu Facebook a since 2005 nọ ebe a na-eme Facebook a. O nwere ndị detain, o nwere ndị bụ ụzọ gbala ego na Facebook a ma YouTube. O nwego ndị bụ ụzọ gbala ego bifo ka nwa idea nke ikpeazụ a. Oge ndị mmadụ bịa chọpụtazie na Facebook na-akwụ ụgwọ. Onye ọbụla ala ebidozie, onye ọbụla awebazie ala ka ọ wee ị na-aghọta. Etu a ka ọ dị kịta. Ndị ọbụla ji aka ha fabanye onwe ha into tech world na fanwa bụ ndị ga-excel in the next 10 years. Most of the things I na-eme kịta oge phase out in the next 3 years now many things apụọla n'ihe a na-eme. Otu a bụ na iwenite iPhone 12 enu kịta, iPhone 12 Pro Max iwenite enu onwezi weight. Under the space of 3 years, iPhone 12 enwezi ihe ọ bụ. A na-ekwu okwu iPhone 16 which next year now in the next 5-6 months now a na-ekwu okwu iPhone 17. If you pace oji aga which gị nwazi na onwe gị nene ebe ị nọ kịta nene ọkpa iji kwụrụ ịmalụ ma ọkpa ọ ebunwu gị in the next 5 years. Somama aghọta ebe nne n'anya filo na aga na compete n'ala Igbo maka ebe a ka esi nweta total freedom ị ga-enweta dị abụọ na onwere ife a na-akpọ
self-employment. Onwe onye ga-depend on anybody. No more boss and dictate when to come and when not to come. You can now be free. Enwere ife a na-akpọ economic freedom, enwere social freedom. Freedom from which angle exactly ka ị na-enye anyị? Enwere ife a na-akpọ financial freedom. That is what we need now, financial freedom. Kedu ife ị ga-emenwu? Ife a open field. Gọọmenti anọzi ebe a, gọọmenti regulate chana ife a regulate. Hapụrụ, and that same places a hapụrụ, enwere every chances na ị ga-survive easily if only na ị ga-make use of your brain by ịfụ ahead of time. Fụ ife jeka ime in the nearest future. Iwelu n'oge lụbanye ebe onwe gị ebe a. Ka m welu Kenneth Okonkwo maalụ that Andy. Onye ọbụla maalụ Andy as an actor. Onwe ya ma business ọ na-eme. Feji mali abụ no actor. As Nollywood actor, the man na-emesi ya welu nwayọ lụbanye onwe ya na school nke na o megidere go law pụta bụrụ a practicing lawyer today. Mami na ghọtana. Efu na normal field ọ nọ ndị ọzọ nọ, mana o mesi create something different because ọ ma ebe ọ chọrọ ije. Ọ na-ege anya afụ na ọlụ fim a ga-agasa ma obere oge. Ana ọ gasa na onye pụtazie kịta na-ayọ sinye ya flower, sinye ya lion, sinye ya nka, nye ya nka, nye ya nke ọzọ. Which na at his age, ọ ya like ịbịa na-ayọ flower. Ọ fuga ahead of time. O feel okay, I'll take this step. O take this step. Ka ị na-aghọta. The same way ka ọ dịrị onye ọbụla i take step now to achieve financial freedom. Ka ị rapụzie ịda afịa na federal government sịrị na federal government asụrụ the country enweghịzi ego. Gọvanọ anyị pụta kwuo na ego adịghọzi na federal government enweghịzi ego, anaghị declare na ha enwere ego. So now, for many years, are we going to depend on them? Are we going to continue like this? No, we are not going to do that. If I need email, each other avenue I gauge with financial freedom. Many people na Ndigbo, their survival in the past 5 years, but online. Either no go YouTube kavaneli, or no go create na content kavaneli. Or when na go online, but when no me business here online. Most businesses ML in the last 5 years I conduct they are online. Now okay, if you know about what is still holding you? You know, na data gara alone. Ebe ọ bụ na ndị na-akwụ ụgwọ na-abụ America, na ife na-anata ego ya bụ na dollar. Onwe ibe dị iche na nke nwa onye nọ na America. Ọ bụ nọ na available ọrụ n'ịntanetị lụsịa in a month niile ewelu $1,000, $1,500, $2,000 every month. Ka ị na-eji obodo ibe ime. Ị na-arụba ego ahụ dozikwa ya ọfụma, efukwa that na ị ga-eso na ndị a na-celebrate ụfọdụ a na-tap into your blessing. I tap in. Ebe ka ị nọ make ya na the same country a Nigeria. Many ụmụazị Yoruba anyị okwuru ya banye n'ime ya. Mebe content ya, mebe na-epush. The thing na-emekwa most of them agrabụ ego, o nyere ha opportunity. That same opportunity e nyere ụmụazị Yoruba, they are available for ndị Igbo. No, in which area ka ị na-eme operate? Ya ka eji si kwuo wing ị na-agba ka amara ma ga-akara gị pass. Unu na-emezi ka ọ dị ka ya si na ndị si n'ala Igbo enwe sense, maka onwe ndị bụ na na-ekirisi ụmụ drama na-eme n'ala Igbo a na-ebutukwu anyị ebutu. Ha fi na ya kwesịghị ịgafe ebe a. Enwere so many ways to settle disputes than ịda agba egbe. Enwere so many ways to settle things. Ọ bụkwa na ụnụ mana onye ọnụ nọ n'obodo na-adịrọzi ụnụ mụ na agbaka aka chọkụnụ si decide ya case closed, the community a na-aga n'iru. Back in the days ndị nna anyị familia ngwade n'isi mmadụ na-agụta ọnụ n'ime ọfịa 30 something for gịnị. Nigeria bụ for ndị Igbo. Gị nwa na-ekwu okwu a Nigeria bụ for ndị Igbo. Nwee ndị nwe ya. Nobody get up. Ị na-anụ ya na-agwa gị
Nigeria anyị nche niile anyị nwere equal stake in the country. O nwere ga-agbalị ibi ọsọ na Nigeria. Mụ agbụrụ onye Fulani ọsọ, mụ agbụrụ onye Hausa ọsọ, ma ọ gbara onye Yoruba ọsọ. It's not possible. Nigeria bụ for everybody. O nwere ebe ị ga-eje na Nigeria kịta anabaghị paspọtụ. O nwere ebe ị ga-eje asị gị ka visa. Nwaanyị ji si na Nigeria abụọ for ndị Igbo. Ọ Nigeria ba ndị Igbo. Ka ndị Igbo akpata ego Nigeria karịa ndị ọzọ. Kedu ihe ị chọrọ? What do you want? Kedu ihe ị chọrọ? Ọha sị gị gọọmenti ga-eje n'akwụkwọ. O nwere steeti dị na East ebe a na-enwere school dị scattered everywhere. Ụdị school ọbụla ị chọrọ ego ọ dị ya. Chọọ admission ka ndị ọzọ ebe school. A sị onwe onye hetiri gị. Nigerian gọọmenti ehetiri gị. Onwe aka esi heti gị. Atọ. Onwe aka esi heti gị. Ịnụ ọnụọgụ. Iwe nọ n'ọkpọkọ ya ruo today 60 years later. Iwe na-akwado ịnụ ọzọ. Isi na Igbo future. Ịkwado nke anụ ọnya, ị makwa na the next 120 years ị ga-ebidokwa n'isi. Isi na Igbo sense. Ọgụ a na-anọ kịta abụ ọgụ egbe na mma ka agbagbuo. Ịgba mmadụ akpụrụ gị jee n'ime je kụwa ya 40 years. Ị ga-anọ n'ime ebe a nwụọ ka ezisi ihe na-ezuzu. Ka isi ife ị na-agbagharịzi. Maka ịgba na ga-enwudekwa gị. Onwe bụ onye mere ya sosidi emere ya gọọmenti. So a ga-emeri gị, a ga-akpụta gị, ị ga-eje nga ma egbuo gị egbuo. Ije nga ị ga-anọzi n'ime nga wee achieve that thing. You no go fit achieve ahụ. Ndị ọcha dịzi ready ịda agba egbe ha na-ekwu okwu ya. Ha rụziri na-achọ ka ebu ihe Afrịka. Ha wee n'idiri ya. Nke a na-eme ka agba ebe a efuru ebe ha na-apụta akwụbie. Ha dịzi interested na agba egbe ma agba egbe. Ifuru UK ka UK na-agbagharị eje ọgụ. UK adịghị in support. India na onwe ha agbụrụ onwe ha. Many people agbụrụ onwe ha. Israel achọ ka akwa ya America dị ya. Ndị America agbapụta na ọ bụ ego tax ha ka eji wee je na sponsor na-eme ya. Na ọ dị ya possible. Ha dịghịzi interested agbakwa egbe na agba egbe na bịa. Because ha ga-emebi many things. Na ihe mere na Gaza. Kemgbe eji alụgharị Gaza. Ya ka ndị a ji si ka ha gogharịa America. Ịnụ ka Trump na-ekwu na ha ego Gaza. Ọ ka ha si annex na were. Ha nwere ya different places. Ịnọ na nke a Greenland. Nke a bụ island of Ifedio na ọ nọ under India. India nọ under UK. Ọ nọ under America. Ọ nọ under France. Etu a ka ọ dịcha. So they can take over and colonize. Ọ ha na-agba mbọ ebe a. Naanị na ka obodo ahụ dị gasasịa. Otu a ka ị chọrọ ka ọ dị na be anyị. Ndị nọ na Russia na Ukraine na ihe na-eme na Ukraine. Ọ na-obstruct their life and everything. Ịkpọ onye na-ebe a, ọ bụzi etu gị na-esi akpa nkata, ọ na-agwa efu na ọgụ dị na be ha. Ịkpọ onye nọ Israel kịta ọsị gị na efu na ọgụ dị na be ha. O nwere ebe a na-anụ ọgụ udo dị. Ha nwa bụ ndị ọcha mgbe ihe a na-atara ime avoid. Nke nwa bụ onye ojii na-ada eche echiche ọfụma ihe na-agụdebe mkpa gị bụ si ịgba egbe. Nigeria bụfe onye Igbo completely. Nigeria bụ ndị Igbo nwe ya. Ihe ọbụla a na-eme eji anụ afa Nigeria ọ ndị Igbo nọ n'isi ya ka ihe ị na-ekwuzi na ọ bụ for you. Nke bụzi for you. Biafra ị na-ekwu okwu ya ọ bụ fọsọ ndị Igbo. Ọ fọsọ ndị Igbo. Ọkwa gị na mmadụ ga-anọ ebe a. So ọ bụrụzie gị. Ịchọrọ ka gị na ndị Kalaba nọrọ. Ịchọrọ ka gị na ndị nke a nọrọ. Ịchọrọ ka gị na ndị nke a nọrọ. Ịchọrọ ka gị na ndị nke a nọrọ. Ife a niile bụ against what they wish. Ọ bụrụ na ha chọrọ ya ha nwa ga-ebu ihe a n'isi. Mana ọnwa nke bu ya n'isi. Ha na-echere amara na-enwe ihe ị na-eme. Ị na-ene ka ụnụ ha wee na-agbagharị ha na education zero. In popularity zero. Nothing. Ebe awamanya ahụ jedebere. Ọ na operate ihe mgbe ochie ka emebisie ka a na-ezeghi eze. Gị nwere kama obodo ya na-eselebrate ga na-ezeghi eze. Ebe eji wee mara gị ụbasị onye na-ebu egbe. Ị na-fight for liberation ndị Igbo. Liberation a na-asụ n'oyibo. Isu ya n'Igbo ọ bụrụ gị. Nwere onwe. Nwere onye nọ n'Igbo nwere onwe ya na. Ndị Igbo enwetagodo onwe ha n'aka gị. Imere obodo egwu a na-atụ onye ọbụla.
nwezo onye na-ebu ezigbo moto anabe nna ya, onwekwuzi onye na-agwa ndị be ha na ya na-anata sị zachasị ụlọ na ọ na-anata, onwe nke na-abata alahụ ofu ọkpị ya dị n'ụlọ ofu ọkpị ya dị n'ama because of you. Ị na-ekwu okwu na ị na-ekwu okwu liberation. Anyị na ha abụghị ofu from the beginning, mana gosi m one country from n'ụwa bụ so ofu ndị mekiri that country ya kpọnwụ ya afa. Ajọ ya nụrụ gị na ndị na-amara ihe ije ebe a na-ebe akwa na-emegbu gị emegbu, ifele ahụ emeghị ịkọ nka nwe ndị na-agụrụ akwụkwọ. Ị na-achọ ebe ị ga-anọrọ onwe gị ka ị nọrọ onwe gị ịcha competition. Onye ọbụla na-enwere competition can never grow. Some countries ị na-anụ ijekwa ebe a kịta a na-asụ Canada, ka languages a na-asụ na Canada. Na Canada ị na-afụ kịta ka languages nọ na ị na-anụ a na-asụ ebe. Ịma na na-asụ French na Canada as official language. Why? Ha nụba n'ọgụ ya enu ihe echenjigo. O nwere things ada anụ ọgụ. South Africa na-agbagharị efuru ka ha na-ekwukọta na-eweje ọnụ ebe ndị ọcha nọ. Ọ kama na-fight foreigners ndị ojii ibe ha. Ha mana they can't do without ndị a. For their country dị ona bụ ndị ọcha mere ona. Any country ndị ọcha na-anọrọ na ka ọ dị. Na ka ọ dị. So you can't stand alone. Ebe anyị nọ, anyị ka compete fairly, and anyị na-compete fairly. We are doing well. In area of sports and development, anyị nọ ahead. In area of education, anyị nọ ahead. In trade, anyị nọ ahead. Ihe ọbụla a na-ekwu na Nigeria, anyị nọ ahead. Ebe ị na-anọrọ bụ na ịbụ a president. O nwere ihe ọzọ? Ọ president ya ka ya bụ ebụrụ ha na nnọọ. Ị nwere idea ka esi ya achị ebe a chịta, nwere egodu sensi ya achịgodu be nna gị, na ebe nna gị ahụ ị kwesịrị apply sensi gị ka ibu egbe na-agbalịsi ndị mmadụ. Ị na-anọ nlọ na ị ga-enweta republic igbubego ndị bụ unu, ọ bụ inwetazie ya eme gịnị? Eji ịkwa ọnya were enyi kwe ọnya, ma ị chọziri ka ọ maa n'ọnya ahụ. Ị compete nwa with ndị na-agụrụ akwụkwọ, ndị na-amara ya bụ ịzụ ahịa, ndị na-enwere interest ịchụ ego. Ị na-achụrụ ego na-akọ nka bakwusie ha na be ha dị iche iche, nọrọ na be ha ebe a na-anakọrọ ha ego, were ha na-atọ ha ụtọ debesị alụ ha na be ha ebe a, ị na-anakọta ha the money, ha natakwa salary, ị nagara ahịa still ka ị na-ebe akwa, ka ị na-ebere akwa. Na-achọ liberation. Nwa na-akpọ n'ụlọ gị ọgbọ dị na nchi ya na-akpụchara. Ebere mgbe ya na-agụ m ụla sinsi n'anya gị ya na-akpọ. Ka nne gị ṅụrụ mgbe ọ dị ime, religion ịda atọ bụchalụ mgba. So ọ bụrụ na anyị maalụ na-enye anyị presidency ọkwa French and English, good. So ka ezi anwa bụ Canadians ka their own language. Ije ebe ahụ enwere 2 languages official. Nwesikwa ijekwa obodo dị iche iche, communities dị iche iche. French nwere their community, enwere French community, enwere ndị Romania, enwere so many other people, Polish. Ha ncha nọsi ebe a nọsi make up that country. Na-eme ya na ije ndị gụrụ akwụkwọ. Ihe na-enye anyị nsogbu bụ agụghị akwụkwọ. Ọ bụrụ na ịgụrụ akwụkwọ, lese na ịgụrụ na ABU Zaria, lese na ịgụrụ na ABU Zaria, oge ahụ ị na ebe ahụ ịmatasị sọm ndị Hausa, mara some students si Calabar ma ebe dị na these are your friends, your course mates. Ewee mesisie kịta apụtazịa agụsigo. Iwe na-anụ na your course rep na onye bụ DG NAFDAC. Ị na-arụ na onye dị na onye bụ chief of army staff. Dị na
ọ na o gosi agụ na inwe the world in your pocket. Ihe niile abụcha benefit of education. As your schoolmate ma alụgo den inwe ike ịsị onye isi ndị NAFDAC na ihe bụ mkpa gị bụ certificate ya na n'imitri the criteria metie nke a na-akọli ogologo akụkọ express. Some certain things ndị be anyị na find very easy today all because of connections egbulegbu or if you need to scale through. Ọ bụrụ na inwe connection nwee connection onye enwe connection nwere ihe ọzọ anyị na-ekwu. The most important thing ka anyị banye dia which is go and study hard. Nyokwuo n'ịba ebe ọbụla na-aga ya afụ some people anaghị enwe stiff competition ka iwepụ ọdịa. A country like Nigeria abụghị country m nwa you give up si na all my credentials every of my document bụ Nigeria ma m oge m ga-echenji nwe obodo a ka a mụrụ m I told here so I'm not giving up for anybody. Ya mma bụ si ebe anyị ka ọ dị safe. Ịghọtago afọ a many reason ndị amị ga-eji wee bataba na be anyị ma ọ bụrụ na be anyị dị at peace. All because of ndụ a na-ebi na be anyị because of ihe ike na-eme na be anyị kpatalụ n'ọdịzi too much a na-eme vidio na-ekwu a na-complain na-eweje na police station na-akọwa na afrozi ndị a nọ na this axis emesịa bọs tụọ afụ moto ndị a epụtasị na ọ bụrụ gị nwa ndị na-eklem na gị nwa na on the ground this that na ị na-fight. Ọ bụ nwanne gị ka ị na-fight. Ị na-fight onye bụ moto agbafe n'ụzọ ịtọrịa. Gịnị ka ị na-fight ị ga-eji kechie nwanne gị aka ọnwụọ ịtụfuo ya. Ị na-agwa ndị vabia bụla ozu onye a ma ije debe ya ebe nwere ike ime identify ịtụfuo. Gịnị ka onye a mere? Kedu ihe o mere? Ije ebe mmadụ mụọ ya ọkụ mee ka o si dị gị mma asị ukwa na make we dey reason na chiefogo we don pass this level. Na-aka akụkọ n'elu unyi na ntị. No, I can never take you serious na ndụ a ma ọ bụ na igbuo na mmadụ. Ọ bụ na igbugo mmadụ I can't take you serious again. Onwe anything ọ bụ na ị ga-ekwu ka m gee ya ege kweta na ihe na-ekwu bụ eziokwu. Ke ka m mesi na-ekweta na eziokwu. Onye ka n'obi gbuo mmadụ igburu onye a ka ime gịnị achieve. A na-agwa gị na a na-atọrọ ndị be anyị na-ebu ha na-aba n'ime ọfịa na-egbufa di ya ese mba mana ọsọ gị bụ onye nwere right ịba n'ime ọfịa. Esiri na-aba ebe a ka ije chụọ ndị a na-abịa egburu ndị mmadụ so nọọ ndị a ka ị na-achụ ndị a na-egbusisi ụmụnne anyị. Gosi anyị ofu igbugoro. Gosi anyị ofu. Ọ bụ na gọvanọ enye agha ọrụ you can still employ yourself. Yes. Opportunities dị today karịa before. Opportunities dị today in this present world anyị nọ n'ime ya enwere far more better opportunities than we had. Ọ bụ na ịgụrụ akwụkwọ ị ga-abụ nwa teacher na-etichi a particular subject online ọ ga-egburu students. Otu a na-enwe extramural classes ị ga na conduct nwe online. I dey tell you time a ruo ndị mmadụ abata itichi efe ịchọ itichi sie enwe students na ndị na-efolo gị a na-akwụ gị ụgwọ. Etu anyị na-esi epeteta ụla na otu jebe na lesson center na-ịchọ ide WAEC ije na lesson center akụzigide weta aka 12-1 onye ọbụla anasa. You can still conduct that classes online. Ịgbalụba ego ọ job opportunity oge niile ọkwa mmadụ ji aka ya create elu onwe ya mara na ụmụazị needri this thing so time a ru ha na students onye ọbụla akwụsị ije akwụkwọ jee register. Yes na 10 naira o burugo ego a nyere gị opportunity na Facebook. Ọ bụ na ị nwere talent bịa market ya come and showcase what you have. Mmadụ ka a na-ayọkwu ayọ weta ngwa ahịa gị ka ị post olu gị ya ka ị lebe ahịa. Weta ngwa ahịa gị ka ị post olu kedu ihe ị na-eme bịa ka ị na-epost gị ya na mmadụ ya afụrịrị ya goro na ndị mmadụ na-anọ na order na Temu
na order na Alibaba, na order everywhere. It's a business mmadụ na-arụ ọnụkwa. Ndị be anyị afụbaghị ya kịta na-emeziri onwe ha biznes ịchọ eme kọlụ gị kpọọ ha gị na ha arenjie onwe ihe ị chọrọ wetara gị ya bịa n'ụlọ gị bịa nye ya. Ị ga-erejista nwukwu ya. Dispatch riders ha na-eme ka ego. Bolt, Uber, ị ga-anyanwu ya. There are so many ways you can make money now. Instead of ị na-eme ịnyaba Uber gị na mmadụ ada aka akọ price ọ bịa okwu ebe ọ na-eje type nye ya ọsịghị gị start the trip start ya trip ime ebe ọ bụ GPS ga-ebugide eburu ebe a pịa anya akpị ọfụ ebe ọ na-anyatara 10,000 20,000 ọkwụ ọgwụ ụgwọ ọ sị na ọ chọrọ ka ị chere ya na eju ya how long ọ bụ na ife ị ga-echenwu ichere ọ bụ na egwu ya ọ mechaa request zi onye ọzọ ọ bụ na ọ kwara gị gwa gị ezigbo ego gbagote inwe ndidi o finish iburu ya to and fro nara ezigbo ego ọwa gwado ego nke many guys nọ na-eme ya na America ụfọdụ nọ na South na-eme ya obodo dị iche iche ọ bụ imebi ebe ọ bụ arụ ị na-eche ka gọọmenti bịa buru moto abụ ihu ka ebe ị ga-asachite information kịta na-enwe vacancy na-enwe opening ọkwa online a banye online banye ebe a sọsụ ba ka ị malite ihe eme ya sisọ lik ka ị na-achọ ike ụmụ nwaanyị ka ị na-achọdebe ịpụta na ebe gọọmenti si gọọmenti provide grow the platform o nwee ebe ị ga-eje fụ na ije na Dubai ị ga-eyuzuriri VPN before ị na-eme WhatsApp call ihe onwe obodo ị ga-eje fụ na ihe ya operate nwe WhatsApp Nigeria hapụrụ ị na operate WhatsApp freely. Facebook bụ a very good platform ị ga-eji make ego ha nyere gị ya free. Most of the things ị na-eme operate ebe ije na Arab world fe nwere the privilege mana ị nwere that privilege ebe ị na-agbagharị na-eme gọọmenti emere nka gọọmenti ọ ga go and get education, go back to school, get educated. That's the only way out because a na-ekwu tek gịnị ka ịma bụ tek kere ihe onye mụa bụ tek etu a ka ọ na-abụ mgbe ahụ ebidocha Premier League ọfụ mgbe a na-eyuzucha ụmụ Java phone a ịma mgbe GPRS ịnwa anwa taịpụ ihe na Nokia iwe send ya na GPRS ọ gbaruo n'isi ọkụ ide helo ti dị fon ọ gbaruo ya ka ọ ya na-eme mana oge anyị na-enwekwa ndidi chere ya o mecha deliver iwe nwee ndidi ka onye si aha ude zachigha how are you ya nwee nwekwa ndidi ọ gwara bụ egwu gburacha o wee bịakọ oge a ka nna mụra ga adachido na kpuola anya dachi so oge a ka nna ma na o nwee ebe anyị na-eje o nwee ebe anyị na-eje ụfọdụ ji TikTok a mere ebe a na-aje ọzọ abịa eme nkwugheri that's all data ekwesịrị iji wee chụọ ego gain knowledge iwere ya kwugheribe ekwughe chọba ụmụ nwaanyị ikefa buru ibu ma ndị alafa buru ibu ebe ya eje ime kọment chọba ebe a na-akụ asịrị na onye asịrị na onye asịrị ọgụ ka eje nụ na-asị na ihe a ka ị na-arịgharị ego ị ga-eji wee chụọ ego ịpụta na-asị federal gọọmenti created this opportunity ịmụrụ anya you pick up ka ịrapụzi na-agbagharị na-ebi analog life. Anyị na-ebi analog life here ya ka mmadụ ga-eji were 1 million something jee kwụọ ụgwọ shop ka e werezi ego ya na-ekpọba ahịa na shop ihe egoro onwe ya na Facebook ọ bụ every month ịghachagharị ha 5,000 10,000 ighetago idrepa adị bizi ịkpọ bel ichi ịkpọ bel ịnọrọ online elekpọ 1 bel ilesịa first grade ị na-ele a na-akwụ onye gro ide afịa kechieri ya wee bil etu anyị na-afụcha ya n'iru akwụkwọ ndị dị serious a na-akpọ bel steady nke ọ lefere onwezie ndị bịara na ogbuke alụghị ha bụrụ jele ole ndị o nwere shop mba na Balogu digide ya lasị m na mba na ọdele ife anọ online ka ọ na-ele ịghọtagosi efulia ụmụazị gụrụ akwụkwọ ndị kịta bụ ndị ofevol because fadi conversant with ihe a na-eme or opportunity for aka nyisi na this generation nwere more opportunities of making money than
biko Egwu tụọ ya. onye egwu adịghị ya n'anya onye na-eme ọ na-atụ ụjọ. So that is it, my brother. Ka onye Igbo hapụ ịda afụ onwe ya dat na ndị a niile agụsịrị akwụkwọ a lawyers niile a enwere na ebe a niile ọkwa na dise Naijiria ka agụrụ ya, ọkwa n'ofu Naijiria ka agụrụ ya. Nna o nwere nsọm ndị Igbo bụ na ha da-achọ ka e were ya oke onye bịa chọọ, ha na-alaiki ka atụ na ya elu ka abụọ onye ụbụ maka fanwa dị chọọ na fa ga-apụta. Ọ gị kpọta ọgbọ m na Hausa, kpọta ọgbọ m na Yoruba, kpọta ọgbọ m na Kalaba, Urobo, Ichekiri, Ibibio, Efik, ịnyanga ngwa ebe a niile echịkọta anyị ncha niile wụapụ anyị nye anyị 2 years anyị jee chụọ aka anyị ọgụ onwenata na mma gbalast n'ọrụ a ka rapụzi ide afụ onwe anyị ka anyị dị gịnị. Chukwu were anyị tinye anyị ebe anyị ga-akọntrolu mindset, were brenu na-erika ha nwa na-eri fisikal, iwure brenu na-erika ka onye ka mma ya ka iji wee brain. Onye Igbo a na-akpụ brain nkịta ekpunwuzi common brain ịkpụ nwa ikurie na-eji egbe nwe ịgbanwe a egbe asị ka agba ya continuously 1 month ka a nọrọ n'ime ọhịa kwa bịa ka eke esi ya na-eri fuel. Federal gọọmenti ga-anọ akpọ isi Kaduna buru ngwa ọgụ buru ya abịa drọpụ ọrụ ha ọ fepụkwa ke ndị ga-abịa drọpụ ka kọpụta ga-abịa bịa drọpụ ọrụ gị ngwa ọgụ ka ị wee kpachirikwe ọsọ ka ị ga-agbabazi nye abụ na fa akọ nka aghara gị. Ha nwere anything ha chọọ ịnwudego nketa nke echi federal gọọmenti na ha nọ ngị nwa na ha decide go a ga-enwudego. O nwekwa ihe eji anụ ọgụ federal army Nigeria na-enwere nke ịgba na-egoro Tokano abụkwa ya America si ha eyuzukara Tokano a na disa ihe elesicha ma agwa m ka m mesi ya eyuzie ha ga-eji achụ ụfụ ga ebe ị nọ. The no one ndị achụ anyị etu anyị si broadcast zudis na ha terrorist na ya eme nke anyị dị na nkọle woto ị ga-agbanye nwụlọ anyị gwa anyị na unu agbagbusie na ndị amị mana ofu onye kpụrụ mmadụ Fulani a chi efi igburu anya fụni anya ị na-eme ya secret mana n'igburu ndị a ha dara na woto na ha gbara ọsọ mee nke ahụ ị ga-egbo enwe ya n'ọkụ ịdị comfortable ikwubezi ya ndị a wee iwe wee bịa ọ na-adakwa na ha abịa na-eti ya na sis na ha bịa na-egbusisi ụmụ mmadụ na-egbusi mana ụmụ mmadụ kobatara ha iju ekwensu iju ọrụ ya niile. Work smartly. Ya na-alụ bụ smart work now. I tell you smart. O nwere oge eji pensụl sketch ndị na-eme building plan kịta ọlụ bazi na laptop. So onye na-adị emenwu laptop operate ọkwa ịgba na ọ pụọ na n'ihe a na-eme maka abazi digital. Ụlọ ị ga-egosi m ị ga-edizaịn zi ya na net bụ ihe m ya afụ m ka ọ ya adị iburu m jee dọba na dị palọ mfụga ebe mma na-anọ na palọ wee chaa m anya. Ọ ihe a na-eme a na-ekwu okwu ya AI apụta, artificial intelligence apụta. Oge mmadụ ya adọ n'ala were aka ya pịa ihe dị ka onwe ya apụta ọ bụrụ imeji o were okwu tii ya n'ọnụ ya anaghị ekwuzi na-ekwuru onwe ya nyanwa dị n'ala na-arahụ ụla. Ihe ọ programụ ọnya na-eke o esi ya dị chedo olu ya taịm ahụ eruo ya na-alahụzi ụla ihe a na-ekwu iche na ọnya na-ekwu. Ọ ebe a na-eje na a na-eme advance in technology na-eme advance in everything na-eme so ndị Igbo kwesịrị ịbanye dia to conquer dia. Ọ bụ ndị mmadụ fix onwe ha na the key positions gbarachi ego the system gasabazie iwe ka na-abata n'ihe a na-eme. Enwere small boy ị ga-afụ ihe ama nọ injinia enwere ike ọ bụ na ndị Zenith Bank na-akwụ ya ụgwọ na anything concerning their server na ive ọ n'onye na service ya na-eme ebe na bank ya nwere security na ọ dị small boy ma onye dị ma ọ nọ this company maka a na-register na company na company a na-eme ya etu aka money point isi wee dị. O nwere ndị na-esi ona design onye ya amụ ihe ọ na-eme. Oge abịara kpụrụ billboard ọkwa EFCC kpụrụ ya ka DSS aka kpụgharịchara ọkwa ọ natakwara
ha mere investigate nenecha nupikọ na receipt efụsịa receipt efu ka o si natacha ego ya ogoro coin ikekwe ọha ọdụlụ ya obi coin etinye ego ole ị ga-ajụbazi ya ka o si ego na ka o si ego ị na-afụ ya na mgbedi one a na ọ na-agbagote mgbedi exactly mgbe a na-ele shares na stock exchange isi na anya bụ na Nigerian breweries na file 10 kobo per share n'ọnụ 1 naira each at nka etu na ndị nka Nestle Foods ndị nka PZ igorosie ihe niile a ịpụta na otu ihe niile a ịkwụ ụgwọ goro gị na ndị stock exchange emeka oge a efu na ọka esi ọkwa ihe a ka akpụtịrị aka akpụtị na mebezie perfect money USD na ndị otu akpọba afa ihe a niile ọ gbagotere ka nke ị na-eme onwe a nke ịma anya ya so ka ebe ị ga-anọ in the next 10 years ka ebe ị ga-anọ in the next 10 years ọ bụrụ na ị ma na ị ga-apụ kedu ife ị na-eme ekwipụ kịta nwere ike ịnọchighị mgbe a that is the thing ọ na-adịghị ka asị na federal gọọmenti hapụrụ ha hapụ onwe ndị bụ na every month na onwe ya ga-eme na this month na ọ ma anata $3,000 $3,000 is almost 3 million. Sorry, $3,000 na-achụ 5 million also. Almost 5 million every month. Ọ bụ ụdị mmadụ a ka ya gbapụta na-asị na Naijiria adịrọghị arụ mma onye ahụ efuru na almost 5 million na onye anya ndị ha nche na-emeka ihe ọ bụ 3 million $3,000 ọ chụrụ 5 million ọsọ $1,000 is 1.5 something was it 1.5 so 3,000 is about 4.5 million so ego manya n'enu ya ka nsi no roughly short few cards short of 5 million so well ya nọ na analụ 4.5 every month ozuli stabilize ndụ ya na ọ dịgo sure every month na ihe ọ na-alụ na ya na-eweregodo 4 million every month 4 million na Nigeria ọ na ọfụma he can survive and at the end of the day funa onwe ya gbasara na federal government ebe ọ ewu iwe bụ na apụtara echi MTN asị na ha na increase their tariff so ọ bụrụ na na-egote bụ 40 gig ego one dị ona ma na need top 5,000 nene wee gote 40 gig aso ya makwa ihe ọ na-achụ pick plus and minus ị na-emekwa ihe ị na-eme ka ị na-eme nwa obere oge nụkwa na-enwe na another distance pụta ị mabanye ebe a ọ na ha na-apụta n'afa ya onwe gị ọ na-apụta n'afa ya onwe gị rapịa na-aka akụkọ ndị politician na-aka akụkọ ndị a ga-egbu na-aka akụkọ anyị na-akọ egbuo mmadụ na-egbu mmadụ ndị mmadụ adị bizi na-agbala ego ha gị nwa adị bizi na-akụgharị asịrị ndị bizi na-akụ asịrị na-achọ onye agbara ọtọ onye ekere n'ụdị ya na-achọ ihe onye abịa ikwu na-akụgheri asịrị ọshịm nke dịka gay ya dịka onye na-arụ aka si na eze nwaanyị ihe aka ya na ya na-akụgheri ikpu mere nka nwoke a na-ekwu ka nwaanyị dị proud anya na-eje ka anyị n'ihe okwu ka eburu ka ya mata bịa onye ọbụla eburu onwe ya faidi a ka ya mata ndị na-amere ka ya mata ama nke isi n'anya dị onu today a na-ekwu anya nụbụ ọgụ Zion we fly allow her tii microphone n'ọnụ esi na osi ya na-eme gị is he touching you or is gay na-eme gị ya ka anyị dị busy na-ekwu ekwucha nke ife a na-ekwu onye nke etu sabo janjawid anya dị busy na-akọgheri na-akọ shit ebute echi asị gị na-atọrọ n'ọnya ife ofule zus a na-agba okirikiri na ndị atọrọ ọnya akịtị ya agaghara akọ allow ha ada allow nwoke ọzọ nwaanyị allow ha ọzọ wasị gịnị
nya 400,000 ego ha karị 400,000 hey ọ ka Nigeria dị no good story no motivation etu akọ ya bara si gasara mmadụ asị ka ya ji 500,000 ka ihe ya eji 500,000 isi ya were 300,000 jee enrolu na klas na tech class ọ bụ coding ya jee mụọ coding ọ na-ene si na onye ka ya kwụ ụgwọ ebe ka klaasị nke a dị esi anọ n'ịntanetị na-abịa ihe ọbụla ikwugide ruo na neetị ahụ ọ na-adị ya ka ọ ga-ewere neetị kachi ya onye na-akọla onwe gị oge ahụ foonu pụtachara icheki ya mgbe ahụ smartphone jos na-apụta some people because na ha na-use tewu foonu buru ibu ụmụ ya Sony Ericsson mgbe ahụ nna that year na Chelsea just gbaa Liverpool just ya na isikwa na asị ka anyị jee na net eti ya ka eje na net egwu ya na nke net onye ọbụla akpa ị na-eje na net fonu iji R220 R220 ka iji eje na net ma ịghọtago so enwere ya na-abra gị ka eje na net ọ net ya ka a nọ n'ime ya ọ net ị ga-ejere n'ịntanetị bifo isonye n'ihe a na-emeta mmadụ one ka ifuru ka na-ebu envelopu na-akwụgharị achọrọ ga-eje na chọpụ enye gị envelopu wee sị gị doo n'ọka ọbịa gwa gị na-agba nkwụ na Disemba aka na aka ụdị aka kịta bụ ebe ihe enwetagodo onwe gị bụ na Committee of Friends efugodo afa gị dị a ịkpa ewee kpotebe mmadụ kpotechaa tụị onwe ihe o ji ga-eme mbọsị ọ na-agba nkwụ eche ebe bịa tụgharị ya ebe a so a na-akpa nkata ọ bụrụ a community or strength power of internet ihe abụọ power of Jesus nke o ji abụ power of church power of internet ife a bụ internet na-erule the world now the God na-erule anyị bụ ya ka a na-akpọ internet ya bụ the God na-erule ya nwe this world it created this world create ya nye ya iwu instruction na ka ara bụ ndị kwetere na ya nọgide na ya na agụụ agaghị agụ ha ma ọlị ma lee asị m unu na asịwo ori na ị ga-anụwo ori onuwa nke mmadụ wee gaa dịka ụzọ ịntanetị si wee dị jide okwukwe ntachi obi na ị ga-agabiga ịghọtago ọ iwu ya ị ga-aka amụdan gbadosie anya ike gị onwe gị ga-emewe ori isi n'ọnọdụ ihere wezụga onwe gị nke a bụ okwu onye nwanyị ekele dịrị ịntanetị na mad people everywhere ị hapụ ebe esi achụta ego ị na-ekwugheri na-achọ freedom nede onye isi anye gị freedom gwesịrị m onye ga-enye gị freedom akpabie obu senate president enye gị freedom ọ ṅụchaa n'ala m ịmakwa mgbe o ji chụwa ala sinetọ m ya na-akpụ ya sinetọ m ka afa that lady ka ebe a na-akpọzi that lady Natacha ọkwa Natacha onye nke ahụ enwetabeghị freedom from Natacha ị na-achị ya ka onye ọnwa Tinubu ya enye gị freedom Emilọkọ ya enye gị freedom nwa ọ dị free ebe ọ nọ nke Emeka na-akpụgharị ya na kesi megidekwa akpọta ofu onye ọcha si anyị n'ọbụ skuulmeti ya na Chicago ewee gbakọ onye bụ skuulmeti ya ọ bụrụ na onye agụchaa na pụọ ha many years later ka eji wee mụkwudo onye amụsị nwoke a na-enye uche ya ọ ga-amanakwa ije anyị si na gị na onye gụkọrọ ebụrụ onye nke a ka bụ oru ebe asị nọ asị o bilduru many years ya meziri enslave today so ya nwee nwetaba freedom from asị ọ sịrị asị from nkonuku ya niile konja niile okonja nwetaba freedom from there kedu onye ọzọ ịchọ ka onye
ọganduje enye freedom kesi dọla a na-ekwu okwu ịna-anụ ya o nwere efuru ụzọ ịbụ na abakiari ọfuru ụzọ mbụ ka mmanụ onye ga-enye gị ya onye na-ana freedom chigo nyere gị freedom na onweghu iwe were aka gị tụọ onweghu nga tụgharịkwa ege na-asị na ịchọrọ freedom nwekwa ebe ị na-eje anyị ga-afụ isi ya onye gba ọsọ wee ebe unu na-eje we dey here we kpebe here ha na-achọ freedom oge onwe onye anyị bụ slave ya anyị enslaved Nigeria niile sef nenenu geti ka onye na ya ka ọ bụ na nga ka ị tụrụ ya ọ ma ụzọ be nna ya ụfọdụ ka esi Benin Kebbi buru naba Yola esi na Yola buru ya ofu onwe ya na Katsina ọzọ bụ na Adamawa otu a ka esi kpụgharịgide ya na trela ofu onwe ya na ala Igbo iwere ya debe na geeti ọma amụ ya egbu ya n'abalị ya amụ ya egbu ya echi ọ gị mere ya slave ihe niile nọ nda yi o nwere onye Igbo na-ekwe na ọ ga-anọ nda mmadụ na mmadụ one ka ị mere employ ị bụghị gọọmenti ọfịsha mana mmadụ 10 nọ nda yi ị na-enye mmadụ 10 nri comfortably ị na-ekwukwa okwu freedom ke freedom ị na-achọdị ya esozi na ndị dị jobless na-achọ ịrụ ọrụ ihe na-agụ ha abịa ịwa n'ọhịa bụ onye a ka ị ga na-ege ihe ọ na-ekwu a reasonable man ada awagharị n'ime ọhịa for no just cause ịbụ army which academic ị passed through ebee ka ị nọ na training ga ebee ka ị nọ na training ga iji wee qualify ya so this is the best we can provide or we can produce as Igbos so asị nnọọ na achọ ka eme ihe ndị amị ke criteria ifil na ndị Igbo ga-ewepụta ma standard Igbo ga-eset ndị ha ga-eme employ as army ha gwa onwe gị eziokwu gị nwa nọ n'ime ọhịa na ị na-achọ ịgwa nne gị n'ipasịrị n'ihe bit cut off mark to make army ụdị army enyi na ị na-edream ma ụdị country anyị na-edream na a ga-enwe na outside Nigeria that country ka a sịghị check ya ndị ga-abụnwu ndị amị ọkwa na ebe weta egosi polisi ndị Singapore ka ha si amach egosi nke ndị Ukraine egosi many countries ewetazie nke Nigeria fụ ndị agadi nwaanyị hacha ka awọ na-eme onwe na ọkwa na afịa so ke standard ị ga-alaiki ka Igbo nwee standard anyị ga-alaiki ka ndị Igbo nwee jụọ onwe gị ajụjụ ifitri into that standard ifitri in ọ bụ na ifit ya in pụta na ihe anyị na-eme na onwe isi onye ọbụla na-edu ihe ọrụ a no like you ya jee lụọ ya small ma ọ kpọta nwanne nti nwanne ebe a ka ọ so rụọ ị na-eje were life ụgba gambling i were life na-agba gambling ọ bụ na ike ụwa gwugo enwụọ hapụ ewesi na life ụmụ mmadụ ndị ga-adragịrị wee naba iche na you go iburu pain in the ass obodo na-agba ọsọ because of you isuru n'obe ndị mmadụ ọkụ ịkpụkọrọ ndị mmadụ na-eme ha ka o si dị mma nobody can challenge you ndịrọ mma it's not fair hapụ ihe a ka ị bụrụ a free person o ihe karịrị mmadụ ịdị free na-akpagharịrị onwe ya ifu nri rie ọ bụrụ na efere ṅụọ mmiri na kpuo nwa ya maka isi eje idiri onwe gị free that's the best ka ị na-aga ị na-ezegharị onwe gị na-ezo hiara ndị a ọ bụghị the best gị ji aka gị keji onwe gị wee na-ebe niile freedom ọ bụrụ na ngị nwachọrọ freedom na-ekwu na ịchọ iliberate onwe gị don't include others especially the entire Igbo land ịdị too small isi na ọ gị ya fight for ndị Igbo niile you are very small territory Igbo ebuka ebe ka ị chọrọ ịma ọsọ n'ime ọhịa ka efere ada na ana ha bịazie n'ime ahịa kpọpụ egbọgbube anyị mgbe ejisi n'ime ọhịa abịa ha emechabe ihe ha na-eme ị na-eme na ebume nọ ndị grand ebe na ebe ka ị na-anọ nye anyị adreesị n'ebe a ka ị nọ ka ọ ya bụ onwe ihe mere na ya kpọọ gị nye anyị fon nọmba eke ya onye ọbụla na ịkpọkwara na nọmba na-ede covered ọ bụrụ na yo netwọk eruo na amara na inwe netwọk na kpoo
when MTN you compete with them. Itie na ka eti salad. N'ebe Igbo eze ụmụ iyo daalụnụ ndị be anyị. Anyị ataa n'ụkwa jee eze. Olu gị share the video. Ịghọtago? Olu gị share. Thank you for coming out tonight. Echi ga-abụ echi ọma n'ime ndụ anyị. Take care of yourselves. May God guide and protect you all. Ka onye na-emebi ihe ọma Chukwu gọzie ya na ya. Ụzọ gị yelo oye. Ụzọ ihe akụ akụ na ihe enwe enwe. Chukwu abịa ma nekwa ụmụ gị. Ekwekwana ka ihe ọjọọ mee ha. Ekwekwana ka ihe ọjọọ mee anyị. Anyị ga-ejele obodo nala obodo. Anyị ga-aka mkpụmkpụ ka mkpụmkpụ. Isi ga-adị anyị kwuru ma onye anyị aka nka gbuo ọzara. Ụkwụ anyị akpa anyị kakaka ama anyị nke jijiji ama anyị. Ọ bụrụ na echiche onye ilo, ọ bụrụ na echiche ndị ilo n'isi anyị ọ ga-emezu. Onye cheela anyị mma ọ ga-afụ mma, onye cheela anyị njọ njọ ga-ezu ya arụ. Anyị ji na-abịa isi ije anyị ga-anata isi nweze ada atọ na mba. Onye kpọba akpọba ya lee, onye chobe chobe ya lee, ngụ iji eko bụ ngụ ọma ya kwanarị na ọfọ ka ide ji awa anyị. Anyị ga na-aga n'iru ka oke nwe na amọdụ amachighị azụ. Ilo na-asị na-egwukwa na ọfọ n'ogu nwe mkpochi. Anyị ga-ejiri ụmụ mmadụ ogu ji elu ha ọfọ. Onwe onye anyị riri nke edebere ma onye sị na anyị bụ ife dị iri oge ji anize mmiri. Ebi ya na-eke ọnụma ma ọfụ m o yeri onwe ya. Oge bụ ọbụba izie imi ịmado na-arụ. Ọcha ihe ya kpuru na-akwụ ya, oji ihe ya kpuru na-akwụ ya. Anụmanụ niile na-aga n'ọwa. Nkwụ na nkwụ ekukọghị igwe ada adaka akị. O nwe ife jikọrọ ife na ọchịchị. Anya na ntị araf. Mgbe egwu ka mgbe egwu ma esi na ịchọrọ ime ife dị mma, ife ọma solugu ma esi na ife ọjọọ ka ị chọrọ ime na mmadụ ahịa ekulu mmiri tọgbọrọ iko maka niile eku ume. Ya gwa gị na ihe mere ndị ọzọ ga-emekwa gị. Ọkpụ anụ ama na ọkpụ azụ nọ. Ana gị bụ ọtụrụ ọgbanaga, ị na-agbakwa na ọkpọkụrụ dadị n'ụzọ. Ofu mbọsị bụ ofu mbọsị ya bụ enwe ya eje ahịa ma ọ ya anatanwu. Agwaghị mezie ndụ gị emezie eju sị na ị ga na-eme ndị mmadụ ka ha nọ na nseke ka ha nọ n'ịkụ ọta. Ihe ike ga-eme gị. Hapụ ụmụ mmadụ aka. Onye ọbụla bie ndụ etu ya na chi ya si wee kpa. Onye bie ụbọchị ụna ya ruo ọ naba olisa. Iru ka eji bịa ụwa, azụ ka eji ana. Ị na-eme n'ibu dike ugboro abụọ ka ekwe na-akpọ dike, ọ kpọọ ya nke mbụ na ndụ, ọ kpọọ ya n'ọnwụ. Mgbe nọọsụ ka ife anyị na-echeta. Anyị na-echeta ga-asụ onye nwụra n'ime ọhịa. Asụ onye je fight ya for liberation ndị Igbo. Asụ onye amị, ka asụ onye mburu, ka asụ onye na-egbu mmadụ, ka asụ onye na-eri anụ mmadụ. Kedu ife anyị na-echeta about you? Kedu ife anyị na-echeta? Ajụọ gị onye na-akwụ gị ụgwọ, ihe ekwepụ. Onye na-akwụ gị ụgwọ n'ihi na-alụ gị. Ọlụ ọbụla ị na-alụ, ebe a ka esi criticize gị, ebe a ka esi buni gị elu. Mana ịcha ka criticize ya gị. Ihe chọrọ ka a na-ebuni gị elu, efunu mgbe ndị mmadụ dị at stake. Ọ ga ife a na-agba na ntị, ada agba ya n'anya. Ejizina ndụ anyị egwu. Mana onye ọbụla si n'oge eji ndụ anyị wee na-agba bọọlụ. Ya dịba. Chukwu, ndị enu na ndị ana, alụsị niile nọ n'ala Igbo. Onye ọbụla si na ihe ọ chọrọ bụ ọgbaghara ga-ezu ya. Efugokwa onye ọbụla chọrọ udo ga-adị na ndụ ya. Onye ọbụla chọrọ ọganiru ka ọ ga na-enwe. Mana onye ọbụla na-ebute anya mmiri, onye ọbụla na-abụ mgbe ọbụla echetara eti aka n'obi, makwa na ọ na-abụ etikarị aka n'obi egosi ndị mmụọ ebe ndụ mmadụ dị. Ndị Igbo wee na-ebe akwa ka ha rabụ ndị tinyelu ndị Igbo n'akwa, ka ha rabụ ndị niile nyelu ndị Igbo anya mmiri a. Unu ga-aghọcha mkpụrụ niile ahụ na okuru n'otu n'otu n'anya anyị ya. Ọ bụ emecha ana Igbo ya ekunye gbaala onwe ya ọgụ, kwụọ onye ọbụla ụgwọ dịka ọrụ ya si dị. So ya nwa maalụ nke ị na-alụ, ịlụọ nke ọma mma ga-eso gị. Nke abụọ fọ okwu ekwu ṅụọ iyi. Ịlụọ ife ọma na ana Igbo ga-eji ife ọma gọzie yi. Ọ bụrụ na ịlụrụ ọjọbọ ga-ezu ya arụ. Ụlụ anyị niile ịlụ ka ọ nọ n'ụwa, ị ga-ata afụfụ ya. You can never go. Ịnwa anwa ṅụọ poison nwụọ, bụ onwe gị egbe nwụọ, ị ga-abịakwa ụwa. Nwata alụ anyị n'ikwu nne ọnụ ụwa ọnọgidie.
ife ọbụla bụ ife ọjọọ mere ebe ijesikwa chighata ị ga-ata afụfụ ya multiple times nke kadụ ndị ọbụla idozite ya wee nwụọ ichighata ebe afụ ga-akpụ ya isi ndị mmadụ nọ na-ata afụ na n'ọnọdụ dị iche iche o nwere mgbe ebe na nnecha mmadụ anya odoma anya na ebe a bụ ife o metere ka ọ na-ata afụfụ ya ọ bụrụ n'ụwa ọ bụzia n'ụwa mbụ ya ihe anyị bịa bụ onwe nke anyị mebiri emebi ka anyị dozie nke nwa bụ ka na-aga n'iru na-edozi na-emebi emebi mmebi ga-adị n'ụzọ gị ka enu na-ana kwụọ gị ụgwọ dị ka isi wee lụọ ọvụ anụnwa ga-emezu na eke mezue n'orie mezue n'afọ mezue na nkwọ maka na nkwọ ga-akwọgbu ndị ọjọọ kwọla ife ọma kwọlie anyị na ụkpa eke ya eketala anyị ife ọma olie ga-elele anyị afọ fọjuola anyị ụkpa eke kegbuo ndị ọjọọ orie lele anyị afịa na-anọ ụbọchị na-anọ ihe ọma ka ị ga-enye ụmụ Igbo ọ bụkwa gị etu a nekwa mụ na Chukwu nekwa mụ na anio dewe Igbo eze ụmụ Igbo emetụ ekene mi daalụ enwere nwanne anyị Chima o mere m obi aṅụrị taa o mere m obi aṅụrị ọ kpọ nkwụọ taịtị ọkwụbeghị taịtị for long emere taịtị ya na-adị onye nwaanyị mkpa ihe nne ọ kwụ nnọọ taịtị ya so na-asị ka Chineke gọzie ya debe ya chebe ya gbaa anya ume nye ya ngozi pụrụ iche ndụ n'elu ndụ oje ọ ga-ana eje ana bụ isi ije akụ ị ga-akarị akụ ị ga-abụ osimiri ada ata ata ije ị ga-abụ ije mmiri ọma bụ ije nkụ na nkwụgwụ n'ọfịa ụkwụ apụọ n'ọfịa ị ga-agba ka ngwọ mana ịma ana ka ngwọ ị ga-azụ ka afịa mana ịma ana ka afịa Chima ọ ga-abalị daalụ nwanne m okay Rich Zion ị ga-abịa na klaasị irejista na-akụziri ka esi aga ọfọ mana ya ada ekpe ekpere anyị bụ ndị Igbo ada ekpe ekpere bụ foreign ebuteli ebute let us pray na-asị let us pray nwa abụghị ma ihe bụ mkpa m si let us pray kpee nke gị ka mkpe nke ihe na-akpa m akwụkwọ ya na-akpa ụfọdụ bụ infection ikpemezie nke gị ihe eti infection ha ka ezi ka ihe na-ekpesi nwee isi so ya bụ onye na wee ya ịgbala etu isi chọọ ka nke gị dị na-ekwu ya na-etu a ka isi chọọ ka ọ dị na-enye kọmandị na-ebu nwa eze ndị nke gwara na-ebu nwa atụrụ gị na-ayọ anyị bụ nwa atụrụ nwanne nọọ ngọrị ka a gọrịrị anyị bụ ụmụ eze ịghọtago anyị bụ ụmụ eze anyị abụrụ nwụrụ onye anyị mejọ onwekwana onye tụrụ ime anyị n'ime mmehie nwa mgbe ịlụ ọtụ ji bụrụ mmehie ka ihe wee gbaziri nkwụ ka ihe iji eme ya ọfịcha ihe gbara ịgba nkwụ mee ego nna ya dọnọgodo ebe ịdaburu ya n'ime rum na-etugharị ị na-apịa ọkwụ na-ebere ya akwa ọṅụ nna ya ya emepe m taa gwuo oge nwere ike ọ bụrụ na adịra esracha ibugidere ji buchike elu na ọ ekwe ya mụrụ ike o tighị ya n'ọrụ na ite isi nke a na-eme a na-ekpuchiliti na oversize dụwapịa ọnụ ọgbakwa ego ọ na-ekwuru ebe gbata ebere ụmụnne ya na-amagharị ebe ino nke ị na-akwụcha nke eburu listi nke abịa ụmụada ifinichie ka ụmụada ndị a na-anụ a na-eburu bịa ịgbagharịbịa eri na-agbagharịcha iwe nata iwe daburu nwunye gị tọọ dị ime asị gị na ọ tụrụ ime n'ime mmehie Chukwu kpọkwa gị ọkụ onye dịrị baịbụl ahụ onye adịrị baịbụl ahụ wee mkpụrụ mmiri wakati onye agbariri isi na ndị ọ na-ede ya sị gị na he was inspired by what? asị na
source. Ke source be ya from the most high. You know, onye high gide grow. Onye kaziri ọman wee high. Ya bụ the most high. But English and the bad how they check Hanas. The most high. Yeah. Onye high, the high, yeah, more than everybody. SS highness. Oh yeah. Yeah, most high, excess highness. Excessive highness. Onye gbara mkpụrụ mmiri dere ya. Dara agwa na atụrụ ime gị n'ime mmehie. And saying my mother conceived me. Eh? Ya bụrụ ndị agha na-eme ihe mara ndị ọcha na ndị saịdị ha na-arụkarụrụ ana na-ala ka mkpi na-ebi etu a ka esi wee mụta ndị nke asị dee ya na amụ anyị n'ime mmehie nwanne m ka anyị ji abụ atụrụ Jesu. Anyị bụ ụmụ eze. Anyị bụ ụmụ eze. Mena na ya dị eme nkwugheri. Daalụ. Ọ bụrụ na ị ma na ịkwụba tait bịa kwụọ tait go. Ọ dị very important. Ezi nwanne emesi ọfọ nke na-eme Chimo Halem Julian Ebo vakansi unu good night lahụ n'ọfụma. Sure.